kpatara Igbo ji wee kwụsị ịgụ ụmụ ha aha ụfọdụ. Mgbe elu bụ ala ọsa, ọtụtụ ndị Igbo na-agụ ụmụ ha aha dị omimi. Ọtụtụ mgbe aha a na-agụ mmadụ na-akọwa ihe mmadụ gabigara na ndụ ya, ma ọ bụkwa na ọnọdụ onye ahụ, ma ọ bụkwa na ezinụlọ ya, ma ọ bụkwa na agbata obi ya n'oge a mụrụ ya. Mgbe gboo ndị Igbo na-agụ aha dị omimi, o nwere ike ịkpọbiri ya ị gaghị aghọta ihe aha ahụ pụtara, mana ịkpọruo ya n'isi ị nweta nkọwa ya nke ọma. Iji wee maa atụ, nke chere onye dịrịla ya, aka dị mma jide akụ, nwoke ji ezi, wee dịrị gabazie. Mana n'oge ugbu a, ndị ọgbara ọhụụ na-ahụta ọtụtụ aha ndị a dịka aha adịghị ụtọ na ntị. Ụfọdụ kwụsịkwanụrụ ịgụ aha ndị a n'ihi na ha nwere nkwenye na ụka ebutere mgbanwe n'etu ndị Igbo si agụ aha, nke meziri na ọtụtụ aha ndị Igbo na-enwe Chukwu na ya, ebe nkwenye ụfọdụ bụkwana na aha ndị ahụ nwere ike ibutere onye na-aza ya chi ọjọọ. Mana ugbu a ọ dịzị ka ndị mmadụ anaghị eche agha eche tupu a gụọ ya nwa ha, maka na ụfọdụ na-akpọ aha ndị dịka Mọnde, Fraịde, Sọnde, asị gị na aha ụbọchị a mụrụ nwa ahụ. Mana ụwa agbanweela ugbu a nke metụtara etu esi agụ aha. Mana ka m mee ka ị mata na Igbo na-agụbu aha site n'ụzọ atọ. Nke mbụ, ezinụlọ nwata ahụ si bịa ụwa. Nke abụọ, ihe mere nne na nna nakwa agbata nwata tupu ọ bịa ụwa. Nke atọ, ihe atụrụ anya maka ọdịnihu. Ọ kwesịrị na nke a wee mụta ezigbo ihe. Ka emesịa.